Amara nọ n'ụlọ ọrụ. Amara is at work. Ndewo, this is Yvonne from Learn Igbo Now Challenge, and in this video we're going to talk about a lady at work. Amara nọ n'ụlọ ọrụ. Amara is at work. But before we start, we're going to look at 5 main words that we will encounter in this story, and these words are ụlọ ọrụ, ụlọ ọrụ, office or workplace. Ụtụtụ, ụtụtụ, morning. Usekwu, usekwu, kitchen. Akoto or ikoto, akoto or ikoto. Saying bad things about someone. Eziokwu, eziokwu, truth. Ready? Let's begin. Ka anyị bido. Amara nọ n'ụlọ ọrụ taa. Obi dị ya mma oge ọ malitere ọrụ n'ụtụtụ a. Obi dị ya mma oge ọ malitere ọrụ n'ụtụtụ a. Mana obi adịghị ya mma ugbu a. Mana obi adịghị ya mma ugbu a. Ọ nọ n'ime usekwu ụlọ ọrụ ugbu a. Ọ nọ n'ime usekwu ụlọ ọrụ ugbu a. Ọ bịara ime kọfị ọ ga-aṅụ. Ọ bịara ime kọfị ọ ga-aṅụ. Ọ mechara kọfị wee nọdụ n'akụkụ uko. Ndị ọrụ ibe ya abụọ batara usekwu. Ndị ọrụ ibe ya abụọ batara usekwu. Ha na-ekwu maka ya. Ha na-ekwu maka ya. Ha amaghị na ọ nọ n'usekwu. Ha amaghị na ọ nọ n'usekwu. Ha na-akọtọ ya. Ha na-akọtọ ya. Ihe ha na-ekwu adịghị mma. Ihe ha na-ekwu adịghị mma. Ihe ha na-ekwu abụghị eziokwu. Ihe ha na-ekwu abụghị eziokwu.
Ha gafetere ebe ọ nọ wee hụ ya. Ha gafetere ebe ọ nọ wee hụ ya. So the 5 main words we've learnt in this story are ụlọ ọrụ, office or workplace. Ụtụtụ, morning. Usekwu, kitchen. Akoto or ikoto, saying bad things about someone. Akoto or ikoto. Eziokwu, truth. Eziokwu, truth. That's the end of the video. If you found this lesson of some value, don't forget to hit the like button, and if you haven't yet done so, click the subscribe button so that you can get instant notifications whenever I upload a new lesson. God bless you. See you later.